bata ife dị. Ọnwa bata ife dị, ife na-eweta ọganiru ya na udo n'ịfụnanya. Ife bụ Chukwu, ọchịchịrị bụ ekwensu. Chifu mmeri wegharị aikio ọnwa n'ala ife. Ọnwa, ọnwa oyoko. Ọnwa bata ife dị. Ọnwa bata ife dị, ife na-eweta ọganiru ya na udo n'ịfụnanya. Ife bụ Chukwu, ọchịchịrị bụ ekwensu. Chifu mmeri wegharị aikio ọnwa n'ala ife. Ọnwa, ọnwa oyoko. Mbombo ae ae, anyị nọ n'onye ịtakozie na mawuchie n'ọgbọ. Ịnụ ka mgbịrịgba odogwu na-emecha na mba wuchie n'obi ọgaranya. Ọgaranya amaghị esi eme ha ọgaranya, maka na ọgaranya bụ omume omume one n'ụwa. Ọnwa, ngwongwo odogwu abụrụ gaghị na-emu one n'ụwa. Ememe mmemme amala odogwu. Ịmala ife eji amala odogwu ọyị m? Abụ onye ọsa okwe ome ọka okporo ụzọ. Mmommo ọ wepụrụ maka obere nwa chi fụrụ n'anya, obere nwa chi nye agọziri agọzi o. Ọ bụ onye ka mụ na-ekwu n'ụwa ahụ? Afọ onye na-amala ekwe ọyịmatụnye ekwe n'ọbịa dike ndikerere agadaga nwa mụrụ n'ala ife ụmụaka uli nke dị n'ihe ala Local Government, Anambra, Naijiria. Okpotokpo nwa, nne na nna ya tara afụfụ ebe fa na-achọ nwa. Late Chief Alobati Mmerigwe, eze ewube isi izizi na lulio tafa tara afụfụ oyi ewe mesịa Chukwu wee tie fa aka n'obi, ewere agadaga nwa bụ nwa wee nyefa. Enwere nwa wee nwee nwa ka nwa wee nyefe nwa n'ala ife izizi na lulio. Ọnwa wee bido wee sobe n'egwu Chukwu ya na amamife zuru oke nke Chukwu na-enye ọnwa. Ụfọdụ chere ọnwa ma bụrụ mmadụ ma ncha, mana ugo buzue ya bụ ugo ga-achake. Ọnwa, ọ bụ gịnị na-emenụ tata? Ije n'ugwu na ọnwa na-eti, ije na ndịda ọnwa na-eti. Ọnwa tielu onye ugwu, tielu onye nta, awechielu ya ife n'ala ife izizi n'ala uli maka ife ọ na-eme nlike. Ọnwa tielu onye ụbịam ọbụla ọgaranya, otielu nwa ọgaranya ọbụla ọgaranya gadaga. Ọnwa abụ Chimelu gaze, onye Chimeleze eze ka ọ ga-abụ. Ọnwa, nne niile mụrụ nna ga-amụọ na mgbe gara aga ifele mmebugofa na nke ikpeazụ a. Ọnwa ọlọbọlọ ka enwebe aṅụrị ọ. Enwebe aṅụrị. Chukwu agọzigo n'ala uli niile. Agọziwa anyị o, o nyere anyị nwa ka nwa. Echeta obi azụrụ agada gbachiri ụzọ ụbịam eze ọmọgọ. Chifu mmeri wegharị aikio ife wanụ n'ala ife. Ọnwa. Ọmọgọ, biko mere ọgọ gaba. Anyị nwebe aṅụrị ọ. Enwebe aṅụrị. Maka na Chukwu agọzigo ndị Igbo niile. Agọziwa anyị o, o nyere anyị nwa ka nwa. Echeta obi azụrụ Oho. Akara gbachiri ụzọ ụbịam, eze ọmọgọ. Mbọmbọ. Chief mmeriwari Ike, Aha. ife nwanụ n'ala ife. Ọnwa. Ọmọgọ, biko mere ọgọ gaba. Amamife tinyelu gị n'elu ụwa gị ya ka iji bụrụ business tycoon. Achọba nne na-eme legit business na Naijiria, achọba ọnwa, ọnwa n'igweli enwe mbombo. By the grace of Almighty God, ọnwa, ọ bụ gị bụ chairman and CEO, Mary Mary Global Services Limited na Nigeria. Odogwuoyi, ọnwa, ọ bụ gị bụkwa chairman and CEO, Mary Mary International Limited Mining Company. Ọnwa n'inwere enwe ole n'ụwa. Odogwuoyi, mbọmbọ ogbuafi ife na luli niile, ọtụ mmanwụ n'obi Igboland niile. Ọnwa, onye ọcha, na ichizulu echizuo na nke ikpeazụ a. Ọnwa, ndị niile imela ọgọ na-ekene yi, ndị bunyelu moto na-ekene, ndị tinyelu n'akwụkwọ na-ekene yi. Ọnwa, asị na ife mere gị ma ncha ole n'ụwa. Ọnwa. Ebele anyị na-ebelu gị tata, ọnwa oyoko, onye na-achụ gị nwe ada, onye ị na-achụ nwekwasị ada. Ọnwa, ogologo ndụ na-abụ isi ike, ọganihu ya ka chi ga-enye gị, enye ya n'ụwa. Onye ọcha, mbọmbọ, ọnwa abatị fiadịo. Ọnwa abatị fiadịo, ife na-eweta ọganihu ya na udo n'ịfụnanya. Ohoho. Chukwu, ọchịchịrị bụ ekwensu. Chief mmeriwari Ike, ọnwa n'ala ife. Ọnwa, ọnwa, ọnwa. Ọnwa. Ee. Ọnwa oyoko. Ọnwa abatị fiadịo. Ọnwa abatị fiadịo. Ọnwa. Ife na-eweta ọganihu Ọnwa. ya na udo n'ịfụnanya. Ohoho. Ife bụ Chukwu, ọchịchịrị bụ ekwensu. Chief mmeriwari Ike. Ọnwa. Ọnwa n'ala ife. Ọnwa, ọnwa, ọnwa. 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 Ọnwa oyoko. Show me your friend and I will tell you who you are. As in, ife agba n'aka n'ụwa na-ejire nene n'ihe nnene ọgwa ka o si mee. Ọnwa sike na nwunye nne ya na ya na dị na mma. Ọ bụ nde ka mụ na-ekwu n'ụwa. Kenere m nwata na ya eze nke izizi na luli, nke izizi na Naijiria niile. Ọ bụ onye ka mụ na-ekwu n'ụwa? Chief Emeka Ezinwe Okonkwo Imoni, kenere m bulie fan odogwu bụ ego kizọkụ si bụlụ ọgwụ ọbala akụ elisi elisi. Ife ọ na-agbanye bụ sinima omeligo ọnwụnwa omele ogbenye ọbụla ọgaranya ga-ebu chairman Five Star Empire na Nigeria. Onye ọma ndị solusibe alụli niile na fajigemọnụ, ndị Igbo niile fajigemọnụ eruo na Lagos Steeti. Ibu omeọgọ, onye ọcha, afịa niile ndị Igbo na-agba na papa aka gị dị n'ime ihe na nke ikpeazụ a. Imoni William Van Solusibe, edelu ụmụ ya senior brother, the five star general, onye ọma kesili pompopopompo, odogwu oyi. Odogwu Ifeanyị Chukwu dị bili, aka na-emebe egwu nke izizi na Naịjirịa. Kenelu bụ imoni. Emeka Okonkwo. Nwa na ya eze na luli. Nwata na ya eze na lulio. Esi Limpopo. Five-star general. Senior brother na Aka mekene. na-eme egwu na Naịjirịa. Ị ma na ndị be Okonkwo Na fasi na ndekwa obi. A na-emegọsi fọ. Fafụlụ onwe fa n'anya. Okonkwo. Ebe Okonkwo abụkwa nwata nwa. Ayi. Ngwa, ka anyị jebe n'Ọkịja. Ife n'ala ifesi mụ kene ezi ọyị ya, onye ya na ya na-adị na mma n'ụba. Anyị awụchie n'Ọkịja, anyị kene odogwu. Ọkịja achara ogidi, a na-egwu achala achala na-eto o na nke ikpeazụ a. Odogwu ije, kenere ụmụ Prince Ugochukwu nwadị ugwu ojiefie eme ọgọ nke izizi n'Ọkịja. Odogwu batala ego oyibo, ọ batala ka elisi elisi n'ụwa. Prince Ugochukwu n'isoro sibe ọnwa na ekene yi dị n'ụwa. Anyị dọnụ na ndị egwu ya, onye ịchaka ose, anyị na-agọrọ afọ ndụ ọ dị n'ụwa igirigi mbombo. Kenelu m ojiefie eme ọgọ. Ojiefie eme ọgọ. Ojiefie eme ọgọ, odogwu. Ojiefie eme ọgọ. Ọbụla ebu na-ekene. Ọbụla ebu na ekene. Ọgaranya nnọọ. Ọgaranya na-eme ọgọ n'Ọkịja. Oze, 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 oze. Chief Vitus Frank Nwapụ eze, Ichie Eze Chidebelu n'Ọkịja, igwe mmiri na South Africa. Odogwu ife na-ekene yi ọnwa n'ala ife si mụ kene eze ọmọgọ n'Ọkịja, oyim igwe mmiri. Igwe mmiri. Igwe mmiri na South. Igwe, igwe mmiri. Eze Chidebelu n'Ọkịja. Igwe, igwe mmiri. Onye ego. Eze Chidebelu n'Ọkịja. Ayi. Mbombo Honourable Titi Okoli uru kana Chukwu ka izizi n'Ọkịja, achalogidi na mekene. Ezigbo oyi ife n'ala ife gị na ọnwa n'ala ife dị na mma. Ezi oyi gị, ọ sị m kene maka onye na-egwu nwere ife ọ na-eme ụmụọgọ n'Ọkịja. Daalụ, ọnwa na-ekeneghị. Ị ga-adị ka echi. Anyị dọnụsi gị gaba n'ihu. Ezomọgọ na mekene uru ka na Chukwu. Uru ka na Chukwu. Onye ego. Uru ka na Chukwu. Olu m uru ka na Chukwu. Uru ka na Chukwu n'Ọkịja. Mbombo mbombo mbombo. Nara m Chief Ngwagweze ume oju na-eme ọgọ n'Ọkịja, ọfịa fụlụ ego na n'Igbo niile, ọfịa fụlụ money na mekene. Oji hotel eme ọgọ bili, oji moto eme ọgọ. Daalụ, ndị tinyere na akwụkwọ nafa lili nne. Ezemọgọ n'ịgadị, obere nwa tinye agọzila agọzi. Ọnwa na-ekeneghị, ị ga-adịlị m ọyịmụ ọfịa fụrụ ego. Ọbịa fụlụ ego. Elelu m odogwu. Ọbịa, ọbịa fụlụ ego. Obere nwa kpatala akụ elisi elisi. Ọbịa, ọbịa fụlụ ego. Ọnwa na-alụli na-ekene. Ụmụaka. Ose Kenahe Chief Henry Okoliabo, igirigi nwannu na luli, igirigi ngozi, igirigi ego, igirigi amamife, igirigi bịa yọsa m, igirigi ndị Igbo na mekeneghị. Onye uli uli omeọgọ aka ikpeazụ a, igirigi. Nwanụ na luli. Igirigi, igirigi, Igirigi. Nwanụ na luli. Igirigi, okpotokpo nwa. Ọgbọdọgbọ nwa. Anyị. Ka mụ bụla ekene amụkene Izuchukwu, enyi nwa aka dị ọfọ, onye ego, eze mba na bụ one na luli n'isolusibe echiri gị echichi wee chie ya echi eze mba na bụ nke izizi na nnọkịda, onye ego, ịkalịrị okwu onye uli na mekene oyi ife onye na-eme n'ụwa anya ka ekwe na-akpọ eze, eze mba na-abọ. Eze mba na-abọ. Eze mba na-abọ na luli. Eze mba na-abọ. Eze, eze mba na-abọ. Eze mba na-abọ. Eze mba na-abọ na ọkịja. Eze mba na-abọ na bekele. Tenelu m ọrọbọ, ọrọbọ nwa ibekwe, dalụ egwu enyi keke enyi chụlụ igwe enyi ọzọ, aka ego na-esi abili mmanwụ utu dị kenya mụlodogwu. Ọrọbọ nwa ibekwe, onye ego, ọnwa na-ekene gị, ọrọbọ aka ego na-esi ya. Aka ego na-esi ya. Aka, aka, aka. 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 Aka ego na-esi ya. Aka ji ego na mekene aka. Aka ego na-esi ya. Ọnwa abatị fiadị. Ọnwa abatị fiadị, ife na-eweta ọganihu ya na udo n'ịfụnanya. Ife Chukwu, ọchịchịrị bụ ekwensu. Ifu mmeri wegharị Ike, ọnwa n'ala ife. Ọnwa, ọnwa, ọnwa. Ọnwa. Ọnwa oyoko. Ọnwa abatị fiadị. Ọnwa abatị fiadị. Ọnwa. Ife na-eweta ọganihu Ọnwa. ya na udo n'ịfụnanya. Ife bụ Chukwu, ọchịchịrị bụ ekwensu. Ifu mmeri wegharị Ike. Ọnwa. Ọnwa n'ala ife. Ọnwa.